Mụ na di m na-alụ ọlụ and anyị na-abọ na-eme ka ezigbo ego. Ọ na-alụ na kọmpani nke m, mụnwa na-alụ na nke m. So ka anyị nụrụ di na nwunye, anyị bi na apartment, anyị decide ya ka anyị mepee joint account ka anyị wee goo ụlọ. Anyị mepee joint account, onye ọbụla na-etinye ego. Ego nke izizi zuo igo ụlọ, anyị jee goo ụlọ. Ebe afọ ka anyị bi kịta. Anyị tinyebekwa ego maka isi ka anyị mesie ife a bifo ụmụaka abịaba o. Ego ọzọ pụtakwa o, anyị gokwe the second house which ndị mmadụ bi ebe afọ. Ọ sị m nne ka a na-akọlụ m ihe a kịta na ya dị ime nwa nke ịtọ. So di ya wee nọgide wee bido wee libe enyi n'ọfịs, sekretịrị na-alụ ọlụ n'ọfịs ha ka ya na ya na-abọ na-akwụ. A na-agwakwu ya, ndị friends ya na-agwụ ya. Ya wee si ndị enyi efa na-agbakọ ife ọbụla ha fụrụ di ya na-eme. Ọ bụrụ na fa jee lọnchị ha esetelie, ọ bụrụ na fa nọlụ na-egwu egwu ha esetelie, mana di ya ọmụrọ. Ihe a na-eme ya agba nkịtị maka na ọka emeberi affect na ya chọrọ ife ga-stress ya na nwa. Ya na-edi ihe a o jesi ọlụ batanya n'alị ya anya tọkwanya tilikita this man ọtapịapịa kedu ife ọ ga-akịta akọ na ya na-edi ihe a ya echekịta ihe a ga-eme nwoke wee megide enyi ya nwụrụ. Ya wee je wee chili dọkụmentị ụlọ afọ na-abọdụ na pozishọn dị o wee chi na be nne ya o. Ya wee chebiri o wee jesie wee bata. Ya wee sị ya na o nwere ife a chọrọ eju ya and na ihe anụnwanya chọrọ eju ya na ọ bụ na ọ sịalị ya asị na ya ga-emesi eke ekwuru di ekoja na asị ya ịmala onye a na-akpọ Jennifer. Ọ sị kedu onye Jennifer bụ na ndụ gị? Ọ sị ya na-enyi nwaanyị. Ya wee sị ya n'ibidola ili enyi ka a dị ime iwedulu this girl na-eteke out n'igolie wọchị dị otu ụbọchị dị otu n'idugolie jee outing 12 times. Ọ sị m ya kwuo nke izizi di ekoja, ya kwuo nke ịbụọ di nọla ana kweda aka n'isi. Ya wee sị ya na ọ bụ na idugo tired of this marriage gị gwa m ka m ji nwayọọ dulu ụmụ m na be nna m ka ịnụba Jennifer. Na ndụ serious na ma achọ dị take any nonsense from any man nwaanyị ibie mụrụ n'ama mmie maka na unu maka esi neglect ụmụ nwaanyị why na ụmụ nwaanyị mụrụ unu niile. Ọ sị ya yes na ife anya gị to decide bụ 2 days na mgbe iji wee got itinye aka na akaụntụ anyị wee gonye Jennifer something na o gosi na ị chọrọzi dị ịgba maazị dịkwu sef na ị na-anụ nwaanyị. Ya wee gwasị anya wee baa na kichin kuli nri gbago enu libe. Ọdụ obele oge di gbagote wee yọbịa ya sị ya na ya sorry na ya ma mmezi ya gbaghara ya na eme gị ọbụlụ mistake and na ya na-ekwu ya nkwa taa na ya ma mmezi that mistake again. Ịghọta na ọ sị m nne okwugide kwụsie. Ya gwesị ya na o nwere ihe ọzọ ya forget mgbe a na-agwa gị okwu na anyị nwere ụlọ na-abọ bụ the strong property mụ na gị na-abọnwe gị ji echeta dọkụmentị aka iwere ofu ka m were ofu ka m welu dọkụmentị nke ụlọ ebe anyị bi dị ụtọ na ụmụaka adịgo familiar with here ka iwelu nke ọzọ wee jee nụba Jennifer and niile ya sị ya na ya chọrọ biko achọrọ m biko I don't want that stop na ị na-akpasu m iwe banye yọm biko. Ọ sị m alagbadi o wee gbago wee jee chọba the dọkụmentị ọfụrụ ọchụ ya n'elu chi ya na ana chi ya n'etiti na-abụ ọfụrụ na ọ gwara ya na ya fụrụ ya that day o olu echi niile chi ya n'elu chi ya na ana chi ya n'etiti na-abụ. Ya wee sị ya ka ekwenụ dọkụmentị nwa gị nye m dọkụmentị nwa ka ị chọọ ka anyị pụọ kọt. Ọ sị ya mba na ya chọrọ kọt. Ya wee sị ya nye m my own dọkụmentị ka ijebele onwe gị. O wee sị ya na ya makwana ebe ya dobelie na ya na-achị ya. Ya sị ya gwatị na ị mara ebe idobelie maybe na ichinyegoniye Jennifer inyegoniye Jennifer. I remember the other day na ikpolu dọkụmentị onye isi unu wee kponye one of the worker instead of onye isi unu. Maybe na ikpogolu dọkụmentị ụlọ ọnụnwa kponye Jennifer di esi ya nwa nke esi ya isi gị nwa nke kedu onye kponyelu unu ma ọ bụrụ nge nwa ana m eli enyi o nwere enyi nwoke ifuru ebe o nwere onye mụ na ya na-abọ na-akwụ ọkwa gị nwa kwadoro ili enyi mgbe iji jee na akaụntụ anyị were ego maybe na ikpogolu dọkụmentị ụlọ
kponye Jennifer ya charge na-aba si a na atụsha ọdụ kponye gị Jennifer kedu ife amelie onye alụrụ ana ya pakata tiwa akwa na-ebe ọsịbụ nwoke wee chọọ dọkụmentị ụlọ niile chọọ ya n'elu chi na n'ọfụrụ ya ọsịmụ di ya nọkatakwa believe be that na ya nyelu Jennifer the document jesi ebata na-ebe akwa ka ụmụazị ya na-eni ya sị kedu ife ị na-ebela akwa suweti mụ na gị na-abụ na obebe akwa sefu ya asabakwu ya isi suweti mụ na gị na-abụ I loved you. I gave you my heart. I gave you beautiful children. Kedu ife mmelo gị iji wee kpolo afụfụ mụ na gị na-abụ talụ wee nye Jennifer Jennifer egbuolu mo nya ike kwụrụ ọtọ gwudidi edokatụmaka n'isi ya na-asị ya ijugo Jennifer sị na ya jụrụ Jennifer sị na ya chere ya wesị ya ọ bụrụ Jennifer ka ị nyere ọkwa gị nwa jie this document was in your possession. Where are they? Ọkwa nwoke bidoro ekwugharịba ọ ghasa family you have alagwadie ọ na-eti ya sị ya na ya anụsiko ọkwa ịfụrụ ụlọ na ị ga-eje kpọta lọya ka o mee akwụkwọ ka ịsaịn ya n'ụlọ ọnụnwa bụ nke ọ ga-abụ ya na Jennifer ya azọ ka atụ shọ n'ụlọ bụ nke ọ sị m na di ya achọbakwa lọya ozi na di ya achọbakwa lọya ya sị achọbakwa ka ị were ụlọ onye m n'aka ka ị were afa nwunye ọ ga-abụ Jennifer bịa abịa ebe utomenna abịa ebe utomibie and you put it in my name ọsị m onye na-ewe gara ya wee gwa mami ya wee yọrọ ya zi biko ka gwakwa this man na iji the document before moto akụtuo ya one day iwu dị ụfọcha isi ụtụtụ before luo na motie ọ ga-asacha gị isi ebe ọ na-abịa karịzi na-echebe akwụkwọ ụlọ ndụ sarị agbagharị ya na nwoke ya atagbu ọkwa Jennifer ọ chọrọ Jennifer ịchọ ọlụbata isi ya gị na Jennifer gboro nne ka unu riri Igbo gita ị natago Jennifer the document ụmụnne na ọ jụkọtara Jennifer n'ọfịs Jennifer wee sị ya na oge kwu ya ọnụ ọzọ nye weta restraining order nye na ya chọrọ ka onye kwu ya ọnụ again in fact na ọdụ okre osim this man just say that tabo da sabe afele do na sink o sa afele niile sa ụmụazị arụ change efe akwa osim di e change ekwulọtọ ọ ga-azụ ụlọ ọ ga-asa afele ọ ga-echange ya pụọ di esigo di na-epe etigharị ya ka wee die wee gbaghali ya na o were akwụkwọ ụlọ fa na-abọ nye Jennifer nwanne nwaanyị wee sị ya na o nwere ike one day ọ maghị nye Jennifer dịsa akwụkwọ ụlọ kedu ife o jiri eche believe beni anyelie Jennifer which means no nwere ike ine Jennifer anything na ya mọrọ ife a ga-eme na kịta na di agbagali etu a ga-esi wee chọta akwụkwọ n'ọzọ ọ sị anya biko ọmalụ ndị afọ na-agwa ya na ya na Jennifer na-akwụ na ya ji chukwu ayọfa fa monitor bịa afụkwa ya na nwaanyị ọzọ fa bịa agwụ ya afụkwa ya na nwaanyị ọzọ ya agbaghalụ na ya na-ayọ ọsịbụ di wee sị ya na a ga-eje ka eje ma ka a ga-esi wee melụ dị ụlọ akwụkwọ ọzọ ịmagono ka amalife ha ga-ekwu ka e wee nye ha akwụkwọ ọzọ ya wesị ya na o nwere ebe a ga-eje ọntele ya nọsị ya maternity leave apịghị ya tago maka na aka mụrụ nwa ọfụ kedu ibe ọdụ ka ọnya mee this man na ọnya gbaghalị ya chịpụtakwa akwụkwọ ụlọ chinyekwu ka fa bibekwe ka ọnya gbaghalị ya yala ịchịpụta akwụkwọ ụlọ ka ọ taa afụfụ dọọlụ nje a nwere ike ichenji akwụkwọ ụlọ not just ya achọlụ somebody amaghị chenji enye nne onwe ụdị obi o nwere abụrụ nwoke niile ga-ebelive mana ọ bụrụ na ibelivụrụ kedu ife ị ga-eme nwe ka ị ga-esi cheketa echiche n'ụwa na nwunye gị ga-achịrị dọkụmentị unu chi na-abe nne ya just to punish you nne biko ọ bụgodo na ike achọrọ ịchepụta akwụkwọ ịgbala ife ị ga-eme nwoke ka o bụ wee daa anya maka ịdagbili moto ebe ihe bụ ụlọ na-abụ ọ bụ na o jesie nke apụta dọtị nke na ọ ga-esekwe nwaanyị ọzọ Igbo gị again like before se nwaanyị ọzọ Igbo gị again o nwere ike ịchọ dayarị ebe ọ ga na-ede ife o meelụ nwaanyị afọ ka o wee gbalụ mgbe ọ ga-editila akwụkwọ ụlọ tinye enyi ya nwaanyị chai nwoke nwekwe dọ ka emelu ụlọ meta ụlọ mba wele obie niile gịnị a na-abụ na-eti half and half wee goo ụlọ na-abụ ọ bụrụ na ọ mụtara nwa
ọ bụrụ na ọ da alụ ọlụ maka na ọlụ afọ ọ na-alụ ka Jennifer na-alụkwa. What is that ifuru na-arụ Jennifer ifuru na-arụ nwaanyị that goes under the mma every time for you? Honestly, I don't know. Nwaanyị adịghị udo okwu, ọ dịghị udo okwu, ọ dị hard working okwu. And ihe na-ewute m that you guys cannot take half of what you dish for women. Ike gwụrụ. Nne, amụrụkwa mmana ihe nchọgodo bụ nnọọ ka ọ gara ịda n'alụ moto. Ihe a bụ nnọọ amụrụ punishment ka this one o. Ọ gị gwa ma how long gị tagolo enya bụ afụfụ ife ilie na ọdụgo enough. Hapụ na agbaghalụ dị ya kedu ife isi m kwuo? Akwụkwalụ ma ọ ga-echenji nke afọ dodo aka Chukwu o. Oh yes, ndị be anyị daalụdo ka ọ dị n'ụbọchị ọzọ.